Onye obodo, nwere mgbe m post ya picture na my WhatsApp. Chọrọ i post my picture on my WhatsApp? On whose permission? O nwere one girl full picture gị wee sị m to go no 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 like ị Nwa achakwa ụkwụ, big girl. Agwa like ya. Yeah, lucky girl. If onye onye nwe moto a? Ọ ya nwe moto mpịa gị ezigbo igwu. Are you serious? Enwere m nọmba gị o. Enwere m nọmba gị. Chọrọgodu chọrọ ka m nghọta. In parenthesis, ọ sị gị send my number na ọ like m? Asị m na onye obodo big boy na onye obodo. Ọ dị ka ị na-ayị ala. Are you mad? Onye bụ big Onye boy? obodo m gị kpọta anyị. Onye bụ big boy? Ọ mpa gị mem big boy ka ọmụma gị mem big boy? Na-eme big boy. Tọndọ gbagbo gị na big boy ebe a. Mmadụ onye a na gị my number gị, sendịrị ya. Kemgbe wee nye ya, asị m ya na ịbụ big boy na ife onye obodo na Ị ma na ịbụ otele? Chọrọgodu, asị mmadụ bịa jụọ eketa, in all sincerity, onye obodo abụ big boy, isi onye afọ gịnị? Big boy. Tọndọ gbagbo gị na big boy ebe afọ esi onwere adị na big boy isi adị big boy a na-adị ona. Adị m cheap. Ịdị cheap, onye obodo. Ọga, I'm cheap, onye obodo. I'm a cheap commodity. Ọ dị ka ị na-ayị ala. Mmadụ ona isi na m bụ na m bụ big boy. Ọ bụzi ka na ọ na-esezi m na Ọ dị ka ị na-ayị ala. She can send the Send the send the number ka m na-afịa ka anyị imagine the audacity. Ọ sị na m bụ big boy. Ọ gị mee m big boy? Moto m mee big boy. Emere m big boy, emere m big boy. Onye obodo, akwa mma gị na Emere m big boy. Ewu, abụ big boy isi na ya dịgbo na She can send the number. She can send the number gị. Na-eme ọsụsọ ka m na-afịa. Ese esendego m ya. Confirm. In fact, nyekwuo m nọmba ya. Ebe olugo. Nye m nọmba ya. Nche ya taata. Ọ kpọrọ m, mkpọ ya echi. Nye m nọmba ya. Ọ kpọọ m mfịa mana anya gwabịa ịkpọ ya m kpọọ m na ọ na-apụ ala. Ọ na-asị Onye na m obodo bụ big boy. ga-eke m ya nọ. Ọga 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 ọga, wepụta the number so na ị na-apụ ala. Negodu nwa ka afọ ya. Ị na-apịrị the number na ị na-apịzi ya n'ike n'ike. Akwa iwelugo nye m. Ọ dị correct. Ka afọ ya ka m meji save. Chioma. Nche ya taa, ọ kpọrọ m, mkpọ ya, ọ sị na m bụ big boy. Weta nwunye nchi ime na ndelete nọmba. Mba, na onye obodo ka e ga-esi wee Edelete delete go m. Nwere ihe iji eme edelete go m ihe. Ee, ka ọ ghara ịbụ ka ihe a bụ for security purposes, ka ọ ghara ịbụ ebe ije n'azụ ije egbu ya na ịda apụ ala next time. Ifela dị eme. So cheap cheap boy. Ajụrụ m ajụ. Ịdị cheap. Ajụrụ m ajụ. Asịrọ m mba. In fact, ifu m echi, kpọọ m cheap onye obodo, nza gị nwere m okwu na ụka iwu. Fela emechi. Ị na-eme m big boy. Na-eme big boy. Ọrụ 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 sugbuo gị ebe a. Ọ gị ime m big boy ma amụ 1 million ifu big boy apụta. Legoro m anya from head to toe. Look at me na ịma anya keke si wee nye gị big boy n'anya na. So ịdị ụdị cheap, onye obodo. Yes, adị m cheap. Okay. Ọ bụ adị m cheap. Ewu na enwede onye anaghị my number ihe enye ya with immediate effect, without wasting time. In fact, listen to me, any other day, fine girl ya anaghị my number, isi mba ọba, I will sue you. Ngwa gị na m nwere lawyer. I will sue you to court. Mụ na ga-eme itinye na court, guilty or not guilty, ife onwe gị na prison. Ezi mbido hook up echi mma galala ọnụ. Am a cheap onye obodo. Indomie na akwa amaoke nsolu gị na onwe ife lose.